ọsọka onwe ya. Otu ahụ ka mụ nwa jikwa na-asị gị ehihie ọma, nwoke ọma, nwaanyị ọma, nwaada Igbo, nwaokoro Igbo, ebe ọbụla ị nọ na-ege m ntị, anọ m ekele gị na-asị gị kee ka taa dị. Ịdịkwa ọfụma? Ihe anyị nọ n'ime ya ugbu a wụ ụbọchị ezumike, ofu n'ime ha. Echi niile kwa ụbọchị ọzọ ụbọchị ezumike. And apụta n'ofu n'ime ụbọchị ezumike a dịka taa, anyị apụta mee onwe anyị gị n'obi aṅụrị. Ihe eji na-akpọ ihe a weekend ka ọ wụ ya. Lụọ ọlụ banite na ụbọchị iwu Mọnde rue na Fraịde, orukwe na Satọde, si ka ị were nnọọ nwayọ zuo ike maka ọwụ ndị bekee asị body no be firewood. Mana anyị nwee ezumike, anyị pụtakwa, anyị abịa ebe a nwere ike ị na-etinye fisi, jara, nnu, shuga, ihe niile n'ime ezumike gị ahụ ka o mere gịnị, ka o wee na-aga nnọọ siriri werere. Ego okoro ụwa aha nke m, ama m na ịma, mana ịkpọkwa m ego bekee, mmewe nwayọọ mee gịnị, za gị na-asị gị anale Lagos, kee ka ị mere taa, kee ka taa dị. Ihe a wụ gwam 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 na Hot 93.3 FM, mana nke a wụ Nganga Igbo radio show. And tupu anyị amalite ihe niile anyị ga na-eme taa, sị ka m kpọbata ezi maazị ofu n'ime ndị Oriental Brothers, si ka ọ bịa gbatụrụ anyị egwu makwana ọgụtụrụ anyị obere egwu. Ọ gụtụrụ anyị obere egwu, mechie azụ, nchizi azụ, ma bịa gwazi unu ụfọdụ okwu anyị nwere na bekee enwekwara n'ime Igbo. Nkwuche nke ahụ, anyị abazie n'ihe niile anyị ga-eji egwusi onwe anyị egwuregwu taa. Ka ọwụ na ị chọrọ, gaa kpọọ m n'akara ekwentị m, ma kpọrọ gị ya, ga-enye m ọsịsa ya. Ọwụ nọ ilu Igbo ka ị chọrọ, ọwụ nọ ntụgharị ka ị chọrọ, ọwụ nọ gwam gwam gwam, ọkwanụ nọ ihe ọbụla ị chọrọ, ga-agwa m. Anyị were otu ahụ na-eme ka Satọde a na-aga na-enye anyị aṅụrị, na-aga ka o kwesịrị ka ọ na-aga. Sị ka m bịa ka maazị a were godo ọnọdụ gụtụrụ anyị obere egwu, ma abịa m na gị mezi ihe dịrị anyị. Anọ m abịa. Nganga Igbo dị m agwa gị nke wee eziokwu na n'ime ihe a niile, o nweghị onye ihe ọma sọ nsọ. Gị nwa nọ na-ege m ntị, ihe ọbụla niile nọ na-ayọ Chukwu malite n'aha ọhụrụ a, mba aha agago anyị na-enezi anya ya 2021 mana ihe ọbụla ọsọ ka ọwụ ịmalite n'aha afọ 2020 a, yọwa Chukwu ọsọ ka ọ wụrụ n'ụgbọala, ya afọ ịwụ ụgbọala wụ na ị chọrọ ịrụ ụlọ, ya afọ ịwụ na ị chọrọ ịrụ ụlọ, ihe ọbụla wụ na ị chọrọ ịlụ nwaanyị, ka ị chọrọ ịlụ di, ka na-ayọ Chukwu biko onye na ụmụ m aka nke onwe m, ka nso okwu ibe m, kuru nwa, ihe ọbụla ọsọ ka ọ wee na-ayọ Chukwu. Ihe m nọ na-agwa gị taa wụ n'ihe ọma ahụ na ọsọ gị nsọ, Chukwu ka wụrụ Chukwu ka nọ n'oche eze ya, si n'ebighị ebi lue n'ebighị ebi, na-asị ise maka na ị ga-enweta ihe ọbụla ị chọrọ ịyọrọ Chukwu. Ihe ọbụla chọdụ m ime ihe ọ bụ, mana ọ bụrụ na ịyọgo Chukwu, na-ele anya na ọ ga-emere gị ya. Hapụ na-asị ihe awụ ọgọs agwụwago agwụ, ọ ga-emere gị ya. Ka m tie ise on your behalf. Anale ka wụkwa ihe anyị na-akpọ emume a, mana nke taa wụ gwam gwam gwam. Ngwa sị ka m jee, maka agwago m gị ka anyị ga-esi eme ya. Ịmago gị nwa na-adị abịa mgbe niile na-abata anyị n'ihe anyị na-eme maka anyị si eme ya. Ugbu a wụ mgbe m na-eji gwa gị ụfọdụ okwu nọ na bekee anyị nwekwara n'okwu makwanụ n'onu Igbo. Mana nke taa, ihe anyị ga-ene anya ya makwana ihe anyị ga-ekwu maka ya, ọ nọ na nke a wụ maka ụlọ akwụkwọ. Ọ maka ụlọ akwụkwọ ka anyị ga-ekwu taa. Ngwanụ
ofu n'ime ihe nwere makwa n'okwe nwere na asụsụ bekee anyị nwekwara n'Igbo wu nke a na-akpọ ma na-abịa n'akwụkwọ enwe ndị nọkwa n'akwụkwọ kụziri ndị mmadụ ihe emecha ihe niile kwesịrị ka a na-eme n'ụlọ akwụkwọ ka ọ na-aga ọfụma. Ụlọ akwụkwọ ọwụ nke ndị bekee na-akpọ school. So principal ka ihe a na-akpọ principal n'Igbo nke a bụ onye isi ụlọ akwụkwọ. Onye isi ụlọ akwụkwọ ka a ga-akpọ nke ndị bekee na-akpọ principal. Vice ya ga-awụkwanụ ihe nke ha ga-akpọ vice principal. Vice principal ga-abụ osote onye isi ụlọ akwụkwọ. Osote onye isi ụlọ akwụkwọ, second in command ya, vice ya. Pupil ma ọ bụ ndị bekee ga-awụ gịnị n'Igbo ka a ga-awụ ụmụaka ụlọ akwụkwọ. Ụmụaka ụlọ akwụkwọ, ịghọta ya? Ụmụaka ụlọ akwụkwọ ka a ga-akpọ nke ahụ. Ngwanụ kekwana ihe a ga-akpọ exam n'olu Igbo. Exam ga-awụ ule. Ma ịchọ ọkwa ịkpọ ya ule ga-akpọ ya atụmatụ. Exam maọbụ exams ga-awụ ule. Ma ịchọ ịkpọ ya ule ga-akpọ ya gịnị? Atụmatụ. Kekwana ihe ndị Igbo na-akpọ teachers maọkwanụ teacher ọ wụrụ ofu onye akpọ ya onye nkụzi. Ọwụ na ọwụ so ofu onye akpọzie ndị ahụ ndị nkụzi. Apụta chọọ ịba akwụkwọ onwe ihe a na-akpọ registration n'olu bekee. Registration ga-awụ n'olu Igbo ndeba aha. Maka ịchọ ịbụkwa ofu n'ime ndị ụmụ ụlọ akwụkwọ ị ga-edeba n'aha gị ka ọ wụ ya ndeba aha wụ registration. Then apụta onwe ihe a na-akpọ resumption n'olu bekee. Nke ahụ ihe a ga-akpọzi ya n'olu Igbo wụ mmepe akwụkwọ. Ịghọta? Ịghọta. Book n'olu Igbo wụ akwụkwọ. School n'olu Igbo wụ ụlọ akwụkwọ. Then test n'olu Igbo wụ ihe nnwale. Ihe nnwale. Ka m kpọọ ya ọzọ site na mmalite rue n'ọgwụgwụ. Mkpọcha ya otu ahụ ma kụpụrụ onwe m aka maka ama m na-enwetara m ya 100 ama m na na-akụrụ maka ebe ị nọ. Ngwanụ si ka m ka ọzọ. Principal ga-awụ onye isi ụlọ akwụkwọ. Vice ya ga-awụ osote onye isi ụlọ akwụkwọ. Pupil ga-awụ ụmụaka ụlọ akwụkwọ. Exams ga-awụ ule maọkwanụ atụmatụ ka isi chọọ nke ọbụla ị chọrọ ga-ewere n'ime ha na-abụọ. Teacher ga-awụ onye nkụzi. Teachers awụrụ ndị nkụzi. Registration ga-awụ ndeba aha. Resumption ga-awụ mmepe akwụkwọ. Then akwụkwọ na onwe ya wụrụ book n'olu bekee. School awụrụ ụlọ akwụkwọ. And the test n'olu Igbo awụziere ihe nnwale. Ugbu a ma bịa kwere onwe m aka maka ama m na enwetere m ya. Kekwana ebe ihe na-akụ aka na ebe a. Ewo afọ m ya. Afọ m ya mana ama m na ịkụrụ aka ebe ị nọ. Chai ndị a mba m enweta ya maka ọwụ so naanị m ka m ma akụrụ aka. Gị nwa ga-akpọkwa m ma akụrụ gị aka ma oge eruenu. So ka m chọọ ya m were nwayọọ chọọ ebe ihe eji akụ aka nọ. Ka m na-achọ ya ma bịa gị nwa na-akpọ m ama m n'ịkwụwago. Mana chere obere ka m gagodo ṅụrụ mmiri a nchezi azụ anyị abịa mewe gịnị mewe onwe anyị obi aṅụrị. Ihe aka wụ anale ka m sị ya n'oke olu anale mana nke awụ gwam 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 na Hot 93.3 FM. Ihe awụ ihe anyị na-emere onwe anyị. Enwetago m nke ịkụ aka ahụ. Ngwa ma bịa kụziere onwe m aka. Ma hapụ ịkụ aka ma akụrụ onwe m aka nkwụcha aka ma ga ṅụrụ mmiri. Ọ dị nnọọ mkpa. Ịga ụlọ akwụkwọ mee ọfụma. Pụta na akọrọ gị aka ka ọ wụ ya. Gwara gị agwa na ọwụ ọsọ naanị m ka m ma akụrụ aka. M ma akụrụ gị nwa ga-akpọkwa m aka. So onwe ihe ga-eme ka m ghara inweta ihe eji akụ aka. Ngwa ka m gaa ṅụrụ mmiri kpọta ofu onye
ga-abịa gụọrọ anyị egwu ka ọ na-agụ egwu ahụ gị nwa na-akpọsi ike maka mpụta ọ na-aga ekwuezi nke edere anyị ana m abịa Nganga Igbo ị na-eme mma jisi ike na-eme mma ị na-eme njọ wepụ aka na njọ n'onwe ụlọ ọbara Analina Hot 93.3 FM mana nke awụ Nganga Igbo radio show gwam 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 ka anyị nọ na-eme ihe a elele onwe gị anya si na ịga ụlọ akwụkwọ nne nwokoro onwe ndị ka mma ehihie ọma nwoke ọma ka ị mere ka ebe na ugbu a ị na-asụ akwa ka ị jọsọ na-relax gịnị nwe aha gị Maazị Okonkwo unu ga na-ada m nke obere nwa biko ewela iwe obere nwa ka ịmagono Maazị 08182426591 wakara ekwentị anyị ị ga-eji bata n'ihe anyị na-eme taa agwago m gị na enwere m ilu Igbo nwee gwam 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 nwee okwu ntụgharị ihe ọ bụla ị chọrọ m na-enye gị ya maka obi aṅụrị ka m chọrọ ka ị na-eme taa ehihie ọma nwada nwaanyị ọma ka ị mere afọ m bụ onye mechi esemikorozi na-akpọ onye mechi biko ime ihe ga-emere m biko mba ofu ihe ka m chọrọ ka ị mere m ụdịna ka a na-emere gị ịma maka olu gị ogbe niile kpọrọ m ihe mmebu ụzọ asị iwu nwaanyị ọma ka ị mere ị ga na-agbaghalụ m in fact in advance ga na-agbaghalụ m because ọ ịkpọzi aha gị ka mma ama na ọ gị nwa na-ekwu ọkwa ihe na-agbaghalụ m ọ dị gị na mma nwoke ọma ngwa daalụ nke ị chọrọ olu Igbo gwam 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 ka nwa anọ ngwanụ ka nke m ya azanwu mmenye gị nke ya azanwu maka iwe onye nke m mgbe niile ka ị na-abịa n'ihe niile anyị na-eme so mmenye gị nke ya azanwu ihe na-eme na-adị m mma nke a ga-eziokwu ọkachasị asụsụ Igbo ị na-asụ ọ na-atọ m ka mmanụ anwụ edego m ihe n'akwụkwọ m dee mana akara aka m oge ruo ha na adị m echefu echefu n'ihi enyekweere akara redio m Nganga Igbo ngwa ihe ọzọ ka ị ga-emekwala m ka ọ dịzi uzi na mbụ ihe mma ya ugbu a ọ ka m kwue ngwa nke a bụ ihe ị ga-emere m gboo ka ihe anyị na-eme ugbu a si masị gị na-enye gị obi aṅụrị ị ga-agbalị gwara m ndị ọwụwụ na niile nọ gị n'akụkụ bụ ndị Igbo na onwe ihe gbasara ndị Igbo a na-adị eme na Hot 93.3 FM Tuesdays, Thursdays and Saturdays malite na 1 o'clock ruo 2 ị ga-emenwe ya nka m bụrụ onye gị kiss daalụ ngwa ka m nyezie gị ofu n'ime gwam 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 nwere ebe a ngwa nke a dị ofele gwa m agbọghọ ọma abụ na-agba n'isi ya ọkwa n'ọbara biko kpọgodi igwe ọzọ ka m tinyezie ya otu a ngwa gwa m agbọghọ ọma ya nwa agbọghọ ọma ọbara na-agba n'isi ya ụdara si na gịnị mere ngwa ka m kụpụrụ gị aka nọ what are you not talking ọzọ okay so ofu ka m menye gị ọkwọ dị oke ngwa gwa m ụmụnne atọ na-adịghị emetụ onwe ha aka akụgbara ntị gịnị akụgbara ntị
gbalịa ọzọ. Enwetaghị m ihe. Isi na gịnị? Akụfe. Akụ gbara ntị. Ntị akị. Gbagodi ya na bekee. Kamel. Akụ gbara mbanụ. Eweli wee dara ya. Ụta ka anyị si abịa n'obodo anyị na. Mmanụ nke awụ dị ọsịsa ya mana ịdara ya eweli iwe o. Mana achọkwara m ịkụrụ gị aka, mma akụkwara gị aka maka na ịkọrọ. Ka nyere ndị ọzọ efe. Daalụ. Jisi ike unu nyere unu. Ise. Anọ m alaiki ndị wụ na mmụọ ha siri ike. Like, never say never kind of spirit. Na onwe ihe ga-eme ka m pụta sị mma agbalị. There's no harm in trying. Ehihie ọma. Hello. Hi. Egwu bekee. Mmasị gị nwoke ọma ka mmasị gị nwaanyị ọma chọkwa m ime mistake. Nwoke ọma. Okay, nwoke ọma. Ngwa ngwa m aha gị na-ebe isi akpọ. Ara m mmadụ abụchukwu. Mmadụ abụchukwu. Aha ga. Mmadụ abụchukwu ka ebe isi akpọ. Esi m Lagos akpọ. Lagos, ya wụ Lagos Island. No. Ebe. Mba, esi m Estate akpọ. Ngwanụ ka anyị hapụzie nke ahụ. Were ofu n'ime ihe ndị nwere ebe a. Ọwa ilu Igbo, gwam gwam gwam, kọwa okwu, kọọ ntụgharị. Gwam gwam gwam. Ngwanụ gwam gwam gwam. Ngwa, ka m nye gị nke m nyere onye kpọburu m. O nwetaghị ya, ka m nye gị nke ahụ. Ngwa gwam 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 ụmụaka atọ. Ụmụnne atọ na-adịghị emetụ onwe ha aka. Also in English. Ị asagodi ya na okwu Igbo tupu ị gaa na English. Ị chọrọ ime m ojoro. Ngwa asagodi ya na Igbo gbalie. Akụpe. Ị na-ekekwana ihe na-asụzi ihe a. Chere ka m kụpụrụ gị aka mana ịkpọchakwa ya o. Ọ fọrọ some part of it. Ngwa kpọchaa ya. Akụfe gịnị? Ngwa ọ akụfe. Mba ama m ihe ị chọrọ ịkpọ kwa fan. Ị ga-etinye akụfe latrik. Mana nsogbu adịrọ onwe nye gị ọzọ. Gwam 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 ọzọ. Ngwana ka m nye gị ọzọ. Maka na ị gbalịrị m enye gị ọzọ. Ọ dị mkpa na m nyere gị ọzọ. Ngwa gwam gwam gwam. Nke a kwesịrị ka ọ dịkwa ofe ka ị nweta ya without mụnwa ekwuchi ya ekwuche sef. Maka ekwugo ya ọzọ kwuo ya ọzọ. Gwa m ihe na-eti nwata ihe n'iru nne ya. Agụ. Mmadụ abụchi ịmaka akwụkwọ. Ọkwa ifuru etichere mkputie woo. Nwa m ihe. Aga m mbụ njem ife ndị Igbo ka enwe mbụ njem. Mgbe anyị ji eme gịnị? Mbụ njem ife ndị Igbo a mbọsị njem. Ọkwa Tuesdays, Thursdays na taa o Saturday malite na 1 elekere ruo elekere 2. That's 1 to 2 o'clock. Tuesday, Saturday and taa. At the same time, 1 to 2. Tuesdays, Thursdays, and Saturdays. Okay. Daalụ nwoke ọma. Inwe nwata ama ihe, ọ na-enye gị obi aṅụrị. Obi a na-asọ gị ụsọ. In fact, a na-ekwu okwu ịkwụ ụgwọ akwụkwọ ma ọ bụ ndị bekee asụ na school fees ga-agba ọsọ nnọọ kwụọ ụgwọ. Ehihie ọma. Ehihie ọma. Nwoke ọma ama m na nke awụ nwoke mmadụ nke a.
Mba, ị nwetara ya nwoke. Ọ dị ya ka ọlụ onye wuchi na-adị atụrụ anyị confuse ma na-ada ka nke nwaanyị na-ada ka nke nwoke. Mmụọ na-ege ya ekwetaghị m na nwoke. It is serious. Ọ nwoke na ọ gaa na-asị na ya wụ nwaanyị ebe ọ wụ nwoke. Ọ nwoke ka ọ wụ. Ebe isi akpọ jari. Chibuike. Chibuike, ama m gị ama. Chibuike, ibu ndụ na m afụbeghị iru. Esi m gbapụ na-akpọ. Ngwa Chibuike ke nke m menye gị. Achọrọ m gwam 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 n'ilu Igbo. Ilu Igbo. Eke. Ngwa ka m nye gị ilu Igbo a. Tupu m aga na gwam gwam gwam. O? Ngwa. Eriri mara ngwugwu. Ngwugwu ma onye kere ya ka ihe ọ pụtara. Eriri mara ngwugwu. Ngwugwu ma onye kere ya. Nke a karịrị mama m nke. Onwebe mgbe m jụrụ ajụjụ a. Ọ ya mere m ji weta ya. Onwebe mgbe m jụrụ ya mmadụ na-enweta ya. Ngwa ka mapụzie ịjụ gị nke ahụ. Mana biko unu gbalie weta ya. Ngwa okirikiri ka a na-agba ukwu ose anaghị arị ya elu ka ihe ọ pụtara. Okirikiri ka a na-agba ukwu ose. Anaghị arị ya elu. Anaghị arị ya elu. Chai, ọ gbaala ọsọ. Onye bụ Uche? Onye bụ Uche na-adị ata akara n'ụlọ akwụkwọ? Ka onye bụ Uche gbaala ọsọ. Ha ka ihe na-achụ gị ọsọ. Tupu maazị onye na-akpọ m ka m gwakwa unu na-eso anyị na Facebook, na-eso anyị na Twitter, na-eso anyị na Instagram. Facebook bụ Nganga Igbo, Twitter, Instagram bụ Nganga Radio Show. Ịchọ ịfụ n'ihe anyị na-eme gaa na YouTube, type Anale, itinye WhatsApp na bracket, makwanụ gasị gwam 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 enweta ihe anyị na-eme. Ihe ọma. Okay. Akara ekwentị m ka wụkwa 08182426591. Ihe awụ gwam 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 Nganga Radio Show na Hot 93.3 FM. Ehihie ọma. Hello? Hi. Ehihie ọma nwaanyị ọma. Daalụ nwoke ọma. Ị ga-adị ka esi nne m. Ise. Afọ m bụ Chukwudi, esi m na Agọ Parasapụ. Ka ka ndị Agọ Palas mere? Na-eme ya, Agọ Parasapụ dị mma. Mmiri azụrụ eru ebe ahụ. Ruo ọkwa ọjọsọ na-abụsi obere. Anyị na-ayọzi ebe nzo ka anyị mara weda nke nọ n'ime ọ bụ onye ike ọ bụla. Ọkwa ịma maka onye na-atụ these days ọ dịka too much. A na-enyezi nsogbu. Ama m na ọ gaghị atụgbu gị, enyere onwe gị nsogbu. Atụgbu gị maka ya. Ị na-abata n'ihe anyị na-eme. Ngwa were ofu n'ihe m nwere. Ndị mmụọ onye Igbo ka nta abụọ ahụ eji ụtụ ma ya gbafọ achọkwara m ya dị ụmụazụ. Ka ihe na-achụsi gị ọsọ Chukwudi. Achụbaghị m gị ọsọ ga-agbawa. Were ya nwayọọ. Nchụwakwanụ gị ọsọ ka ehi ga-emesi. Ịma na asị na onye Hello? Mba. Soro ime kọwara ebe dị nọ na-efu efu. Hapụ ihe a biko. All those things wụ ihe gara aga. Ihe a wụ ihe anyị ji akụziri onwe anyị maka ndị a na-amụ ugbu a, ndị ọta akara, ndị indomi na ndị spageti na ndị magono shawama, ka anyị na-amụtakwa ihe gbasara nwa ndị Igbo. Ịkọwa ya nwe ihe dịka na ịma na ego eji nwanne gị na onwe ihe mere ya ka ọ wụ ya. Mba, achọ m ka o fuo nwa ama m onwe ihe mere mbeta, achọ m ka emetụ ya aka. Ngwanụ ka m jụọ gị ilu Igbo nke ị ga-enweta ya. Aka gbajiri igwe, osisi achịrị obi n'aka. Aka gbaji igwe. Osisi achịrị obi n'aka ka ihe ọ pụtara. Ya mbọ. Ọ gịnị dị ife a? Na mgbe Chukwudi si na ọ chọọ ka ego ji nụọ nne ya. Oh no, network. Chukwudi ndo osikwa m n'aka o.
Eyoma. Kai, Olugadi, very relaxed. Onwe ke na aṅụ tii n'aka. Oh, Madabuchi. Ọkwa nụrụ ihe ndị mmadụ na-ekwu asị na amaghị m ewu nwoke ka ewu nwaanyị. Gwazie jizie olu gị ka let's hear from the horse's mouth. Ngwa jiziere olu gị gwa ha ihe ewu nwoke ka ewu nwaanyị. Ọkwụ na anụgo Madabuchi si na ọwụ nwoke. O hapụ nke olu ya onwe ihe olu mere ọ nwoke ka ọwụ. Onwe ihe ọzọ chọrọ ka m mere gị. Osisi mara ngwugwu. Mba. Okay. Ngwa Chibuike. Onye Buchi chọrọ ka ọ saa ihe m jụrụ gị bụ eji gbaa ọsọ gbaa 440. Ngwa onye Buchi gwazie Chibuike ihe ọ pụtara. Sorry, Madabuchi gwazie Chibuike ewere iwe. Ihe okirikiri ka a na-agbu ka ose anaghị ya elu ihe ọ pụtara. Ihe pụtara o nwere ike ndị na-asị na fara ka ị ga-esi ịgbagharịcha fara ka ya esikwa. Ọ sị na ọ gịnị? Mbanụ ka gị ya na klaasị ticha pụta jụọ ofu onye ajụjụ onye Buchi ịwụ alaka m n'ala gịnị dị ife anyị mere ticha pụta jụọ ofu onye ajụjụ onye ahụ enweta ya ịpụtasị ka ị gbalie ka ịma ma ị ga-enweta ya ga-abịakwa mere ihe onye ahụ o mere. Mbanụ mma nkwete gịnị chere maka ihe anyị medere onye Buchi ka m gaa nwụrụ mmiri biko ewego m iwe. Mana iwe anyị ji bịa wụ iwe dị ọkụ iwe jiri oyi ịfụnugo ebe nwata na-apụta sị na ofe nne ya siri adịghị ụtọ ke ihe m ji kwuo ụtọ ahụ ị gaa na-ewe ihe eji akpa n'anya eme na ntị makwa na ihe eji akpa na ntị akpa n'anya weta ihe ọbụla ị na-eme bute ya ebe a ka ọnụ gị dị ebe a ka ọnụ gị nọ tinye ọnụ ebe a Eyoma. Onye Buchi ọ gị nwa na-akpọghachi. Biko enwere iwe na m kwesịrị azụ inwe ike inwe m nọmba eji ezite ozi na studio na nọmba eji eme gịnị? Na WhatsApp nọmba. Okay, nọmba eji ezite ozi bụ 081 mkpa nga n'iru 081 nke a m na-akpọ ka eji ezite ozi. Okay, ime na o. Mba, okay. Kọtụ ka m kpọchara gị ya o. Okay. Onye Buchi chọrọ ka m nye gị akara ekwentị eji ezite ozi na Nganga Igbo radio show. 081 800 89933 08180089933 ozi ọbụla ị chọrọ izi zie ya ebe ahụ. Gwam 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 ka ị na-ege ntị ya ihe awụ Nganga Igbo radio show na Hot 93.3 FM. Anda nwadị na n'onu ya awụ ego koronkoro na-akpọ ego bekee. Si gị na taa na anyị na-egwusi onwe anyị egwuregwu enwere m ilu Igbo nwee gwam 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 nwee okwu ntabire nwekwa ntụgharị nke ọ bụla ị chọrọ just ka maka gịnị ka obi na-adịghị ụsọ ka m jibute ihe a niile ihe ọma ịbatago ihe ọma nwoke ọma Sunday si n'ịkọta akpọ Sunday si ịkọta ngwa Sunday ka ịkọta dị ịkọta dị mma. Okay. Ịkọtụ ngwa were ofu n'ihe ndị m nwere taa ilu Igbo gwam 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 na okwu ntụgharị.
ndị m ilu Igbo. Ilu Igbo. Ị chọrọ ịgbalị ihe m jụburu mmadụ? Mba nọ, mba. Ke na-ezi na-emezi. Ikwe ya gba ọsọ si mbanụ, hai, mbanụ. Ngwanụ ka m nyezie gị ọzọ. Ma ị chọọ nke m nyere mmadụ na mbụ. Ngwa lee nke a were. Nwata nna ya dụnyere oshi na-eji ụkwụ agbawa ụzọ ka ihe ọ pụtara. Nwata nna ya dụnyere oshi ọ na-eji ụkwụ agbawa ụzọ. Ya wụ na onye ọwụna Chukwu kwụ n'azụ na-eme ya ọwụna masịrị ya. Okay. Onye ọwụna Chukwu kwụnye n'azụ na-eme gịnị? Ihe ọwụna masịrị ya. Ihe ọwụna masịrị ya. Wụchakwa ụtọ ahụ ka m si chọọ ya, mana ihe i kwuru o so na ka e nwere ike jiri etinye ya so ka m kụpụrụ gị aka. Ka ahụ na-adị m ụsọ etie wuo ahụ mana nwunye ama ihe. Enwe ihe ọzọ chọrọ ka m nye gị. Gwam gwam gwam. Excuse me. Ọkwanụ ka m nye gị nke a. Nke a wụ ntụgharị. Nke a sị mmasị ya n'olu Bekee. Ga-atụgharịa ya n'Igbo. Okay. Nke a sị I scream, you scream. We all scream for rice. I scream, you scream. We all scream for rice. Yeah. Sugodi. I scream. You Sunday, you scream. We all scream. Scream it. I'm so Igbo. Kai. I rebuke it. Hey, shakalakiyeke. I scream. You scream. Yeah. We all scream for rice. Ke hopata. Tụgharịa ya n'Igbo. Nwaanyị ọma nke a karịrị m. Ngwanụ. Ndalụ. Ị gbalịrị. O nwere ike ịchọ ịga dee ule ma ọ lee ule. O nwere ụfọdụ ndị na-aka like okwu Bekee. Ụfọdụ ndị na-aka like agụmagụ. So, ma ịnweta nke a, ịnweta ọzọ, ọ ka wụkwa ofu ihe. Ka ọ wụ ya? Ọ ofu ihe. So, amakwa mma m kụrụ gị aka. Adị m sure na m kụrụ gị aka. Hello? Ịbatago n'ihe anyị na-eme? Hello, ndewo nwaanyị ọma. Ndewo nwoke ọma. Mbụ Maazị David. Maazị David. Esi m na Osborn Ikoyi na-akpọ. Kee ka ndị Ikoyi dị taa? Alụ dị amagụ ọkwanụ. Alụ dịkwa m onwe m. Ngwa họrọ n'ofu n'ihe ndị m nwere. Nwanyere m nọmba 5 ka m saa. Mba, ihe m nwere enwere m elu Igbo, nwere gwam gwam gwam, nwee ntụgharị were ofu. Oke, nye m ntụgharị. Ngwa ka m nye gị nke a nyere Maazị Sunday. O wee gbalie. Nke a sị I scream, you scream, we all scream for rice. I scream, you scream, we all scream for rice. Gwa ya n'okwu Igbo. Okay, like etiri m mkpu, gụghachikwa, anyị ncha niile tiri mkpu. Oh ya. Ọka for rice kwanụ ka ebe itinyezi for rice. Okay, etiri m mkpu, gụghachiri, anyị ncha tikwara mkpu anyị ncha tiri mkpu maka udo. Maka rice anyị. Ka ha na-akpọ rice n'Igbo. Mesi n'ike ihe luchi maka rice ihe ruru anyị, like mmadụ si ihe ruru anyị. Ngwa ka ntinyezie nke ahụ, ntinye gị nke ahụ maka ịgbalịrị ya na-akpọ rice na olu Igbo wu osikapa. Okay. Ngwa kụzie ya ugbu a, kụzie ha ncha niile, kụzie ya ka m kwara gị aka, achọrọ m ịkụrụ gị aka. Okay. Etiri m mkpu, gụnwa tiri mkpu, anyị ncha tiri mkpu
maka rice. Maka gịnị isikwe rice ọzọ? Maka osikapa. Ugbu a ka ị bịa nọ. Inweta ya. Ngwa ọzọ ịchọkwa ịkpọ rice n'olu Igbo ma nọ osikapa ka a na-akpọ ya. Oke, gbalịgo ya. Daalụ nwoke ọma. Onwe ihe ọzọ chọrọ ka m mere gị ka ọ dịgo mma. Ngwa ị ga-etiri m egwu? Ngwa kpọọ ya wụ na m nwe ya ma etire gị ya. Egwu ụmụ Obiligbo. Oke, ofu n'ime egwu ụmụ Obiligbo. Egwu ụmụ Obiligbo. Ụmụ Obiligbo ka ị chọọ nke ọnụ si n'ọnụ Fino. Don't worry, mma chọta ya gbọrọ gị ya. Biko tiere m. Mma etinyere gị ya. Ngwa baba nwaanyị. Ngwa bye. Obiligbo. Ọ ya ka David chọrọ igere. Ụmụ Obiligbo. Ka nchọtanụ ya kpọrọ gị ya maka ịdị anyị mkpa. Anyị fụrụ gị n'anya. Makwa na ịfụrụ anyị n'anya. Ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma nwoke ọma kwa ya? Aha gị? Aha m bụ Kingsley. Kingsley, ka ebe isi akpọ Kingsley? Esi m estate akpọ. Okay. Kingsley, ka ihe chọrọ gwam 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 ilu Igbo ka ntụgharị? Gwam gwam gwam. Gwam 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 ka Kingsley chọrọ. Ngwa ka m lere gwam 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 mmenye Kingsley taa. Ebe m enweta ya. Ngwanụ, lee nke a were. Okay, gwam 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 nke si. Gwa m otu nwoke gara n'ubi lọtawa chịrị ụmụ. Ede. Ịma akwụkwọ ị gara akwụkwọ nweta A1. Aha. Ọzọ? Okay. Ngwa ka m jụọ gị ọzọ. Ọzọ mmadụ gị wụ gwa m tupu ala hụ mmụọ. Gwam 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 tupu ala hụ mmụọ. Tupu ala mmụọ. Tupu ala hụ mmụọ. Ọnọdụ n'Ichukwu. Gwam gwam gwam. Gwa m tupu ala hụ mmụọ. Amaghị m nke ahụ. Okay. Ngwanụ gee ntị m ma gwa gị ihe ọwụ. Domo okwu ntabi ire. Okwu ntabi ire. Okay. Ngwa ka m jụọ gị okwu ntabi ire nke. Okay. Ị ga-ekwu ya ugboro 4. Ofu ugboro ka m ma ekwu ya ga-ekwuzie ya ugboro 4. Gwa m ekwuego m ya gere ntị. Gwa m sorry. Maazị Nwosu wetara amoosu chọrọ ịta nwa Nwosu. Kwuo ya ugboro 4. Maazị Nwosu wetara amoosu chọrọ nwa Nwosu. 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 Ugboro 3 ka ị kwuru ya mana ọ dị mma. Wadalụ. Aka chitere m oyi. Egwu kwa? Ohere ngwanụ ka egwu ị chọrọ? Ụmụ obi n'Igbo ije awele. Ije awele. Okay. Ngwanụ oge dị mma etiri gị ya ma oge adịkwanụ anyị tizie ya ụbọchị ọzọ. Ka ọ dị mma otu ahụ. Daalụ. Anale Lagos. Okay. Nke ahụ ihe a na-akpọ ya n'olu Igbo wụ WhatsApp. Ka ihe na-eme na mpaghara Lagos mana nketa awụ gwam gwam gwam. Ndị ha awụ Nganga Igbo radio show na Hot 93.3 FM. Ke nọ na Lagos. Ihe ọbụla nwere mmalite ọ ga-enwerịrị ọgwụgwụ. Anyị abịago n'isi njedebe
ihe omume nke taa mana enyela onwe gị nsogbu. Tuesdays niile anyị ka ga-abịakwa ọzọ, Thursdays anyị ka ga-abịakwa ọzọ, Saturday ọzọ anyị ga-anọkwa ebe a maka gịnị? Maka gị nwa, maka ihe anyị na-eme masịrị gị, anyị fry n'anya, anyị wee mekwa gịnị? Anyị wee fụkwa gị n'anya. Ya mere ihe ọbụla niile anyị na-eme ọkwa maka gị. Wee nke a na-asị gị ihe ọbụla ị na-eme na Lagos, ọwa agbamakwụkwọ ọwa ya ka ị na ihe ọbụla ọsọ ka ọwa ihe ị na-eme na Lagos, ịchọ ka etiere gị mkpu ya ma nọ ebe a ka ndị Igbo na-abata, ebe a ka onu ga-ede, ebe a ka onu ga ebe a fat ihe ọbụla ị chọrọ ndị Igbo na-anụ anyị na-ege anyị ọfụma, bute ya ebe a ka anyị tiere gị mkpu ya. Otu aka ọha m n'ọnụ masị gị unu ehihie ọma ọzọkwa. Aha nke m ka wụkwa Ego Okoro, nwaada nke unu na-akpọ Ego Bekee. Ka m ji na-asị gị kachi fono. Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.